Ọ bụ n'ebe a ka ọ malitere na afọ 1995 mgbe echiri fada Ejike Mbaka echichi dịka fada ụka Katọlik. Ya bụ fada nke ịbụọ echiri na obodo ya bụ Ituku. Ọ bụ eziokwu na onye nke izizi anwụọla, mana kamgbe echichere ya fada n'ime ụlọ ụka anyị na-afụ ugbu a, ọtụtụ ndị mmadụ abanyekwana ewu n'ọtụtụ fada bụ nke a narị echikwu n'ofu ugbu a. Ya bụ na nwere ike isi na o mepere ụzọ nye ọtụtụ ndị mmadụ kamgbe o chichere fada. Ichi fada wee gụwazi ọtụtụ ụmụ okorobịa, ichi sista wee gụwa ọtụtụ ụmụ agbọghọbịa. Ụlọ ụka St. Anthony a dịgidere etu a wee ruo mgbe Reverend Fada Ejike Mbaka rụtara ya na mgbe gara aga wee pịara ha nke bụ ụlọ. Ngwa n'elu ụlọ ụka Reverend Fada Ejike Mbaka rụrụ ndị fada na Benue. Ọ bụghị naanị na ọ rụrụ ụlọ ụka, kama na ọ kwanyere ngwongwo niile, akụrụngwa niile eji aka ụka, ma ochewu, ma bando, ma ntamimo, ihe ọbụla dị n'ụlọ ụka ma na arụrụ ya ma ihe niile bụ Fada Mbaka kwụrụ ụgwọ ya. Na mbido okwu m, nwanne m nwoke, nwa m nwoke, Reverend Fada Ejike Mbaka, ụlọ ebe ọgbọ amụrụ anyị ncha ofu oge. Anyị ncha gara primary school, gwukọ egwu ụmụaka na egwu, toko ọnụ dịka ụmụaka ma bụkwa ndị okenye ka ọ dị kịta. Ndị be anyị sị na ọkụkọ na-eji ibu oke na-esi mba vụrụ amarụ. Site mgbe anyị ji otuwe anyị bụ ụmụntakịrị eje primary school bụ mgbe ochi bụrụ onye kwụfụtara iche, bụ onye dị ha na-akpọ prominent ịna-egwe ya isi na ịmata ya ebe ọ bụ na ọ bịara fọ mgbe anyị dị ntakịrị ahụ a na-amata na ya na-amata ebe n'ezigbo ihe na amamihe. Otu a ka anyị si otuche wee gaa secondary school before we would reach further, which was surprised about reach further. Madam, also another seminary which you father wish that natural and Nizuku, people father. Fada Mbaka, I am at the coach Buta. Now, Mam, Nakatu Denisia. For Mumbida, coach you to Obuhoya Nikuchi, Nite. Have him about him from what I care. Even I went there to Gumbo, and I heard that he was come out. Who we have men do kids you like at that time. I'm a me, you don't know what I kiss away. And go to Chefada, what do I do that? Even in no name, we have go see which Kuno Hill, Madame Hiki Megide. I don't want to buy a bit. Mama go and now my boy be home when you go by. Mama get on donuts. No, no, Mandona's evil, you mandon no. By the matter of beat clean as a whole. From by hadn't taken
bụ o ji bụrụ onye nkwufute okwu so na ọ baghị mmegharị kịta kpọọ fada nọ na-ekwuchie ya ekwufute ihe dịka osimegide na dịka osimegide ndị mmadụ because na one thing about him that na ọ likere ndị obe too much so ihe ọbụla na-emetere ego ọha na eze ma ndị obe da ọ dị ekwe ọ ga-esi lụọ m ihe anaghị emere ka egosi iji ome onye na-ekwufute okwu ọmabighị ọ bụ Fada Mbaka bụ nnukwute oyiye Chukwu nyere ndị Ituku ye Naịjirịa ya ụwa niile. A sị ka akọwa maka Fada Mbaka na ihe ọma ọ na-eme ama nkọchawu ya bido bọsị izizi echiri ya fada wee luo kịta. Na mbidogodu ụlọ ụka anyị na-afụta ya n'azụ m bụ sọsọ ya nwa lụlịa isi n'ilo banye n'ime ị ga-ama na onweghị ụlọ ụka lụrụ otu a na Naịjirịa niile mana ọ bịa debịa n'obodo na vileji ihe a na-asị akụluo ụlọ ma ọ na-esi n'ụlọ malụ mma jebe n'ezi na be anyị abịa Ituku ndị Fada Mbaka lụgolu ụlọ dịka aja o wee nwanne ya na-enweghị ọka ọhịa mmiri na-amị ya n'ụlọ obibu ọ bịara under one day kulie the place lụọla ya modern bungalow with toilet facilities n'ime ya. Ọ bụkwa nwanne ya nke ọzọ ya na ya nọbụ o wee gbakwuo n'ike a na-akpọ Nobat o jekwala kulie mkpọmkpọ ụlọ mama ya bi lụọla ya modern bungalow a ga-ekwu onye ghara ibie. Fada onye chigo n'Ituku bido na Fada Ifeanyị Fada Mbaka lụọla ya ụlọ epuipuo ya ma generator everything golia moto single-handedly sponsor ordination ya first mass ya. Ọ gwa na akụkọ Fada Ifeanyị a ka eji wee lụọla Ituku ụzọ maka na mgbe echiri Fada Ifeanyị anyị jechala ọgwụ chiche fada na-anata moto Fada Mbaka tọ n'ụzọ e wee kpowe sandi kpowe gravel kpowe okwute kpowe ihe niile wụwa n'ụzọ echicha ha na fada o wee bela akwa jekwuru gburugburu jiri ụkwụ ya na abụọ bịa n'Ituku n'afịa ya dị ebe a ka ọ bịa ka o jiri anya afụ ka ụzọ Ituku dị wee kwe Ituku nkwa na ya ga-alụ ụzọ eche na ọkwa ndị gọọmenti within 1 month o wee bịa teela anyị kolota tegidie ruo the village Fada Mbaka. Fada nke ọzọ anyị chikwa Fada Hilary ọkwa Fada Mbaka o ji lụọla ya ụlọ be nne ya golia moto sponsor ordination. Ada ekwuzi maka ndị Fada Mbaka na-azụ n'Ituku ije na community secondary school dị n'Ituku kịta ndị ọbụla na-enene WAEC the principal na-ezite mmadụ akaụntụ ọha ncha kaụntụ ihe WAEC hapụta Fada Mbaka na-akwụ ya single-handedly. Ada ekwu maka ndị ọ na-azụ na other schools mana na-ekwugodu ndị nke nọ n'Ituku eje school to make sure na ha na-ekwu ndị Ituku nọkwa other schools ọ na-azụ mana ndị nke nọ na secondary school every year ya nwa na sponsor WAEC for all the final year students. Ihe Fada Mbaka na-eme ọma nkwe nkọcha bụ ihe ọma ma ndị ọ na-anụlụ nwaanyị ọ nwe ofu nwoke be anyị na-eme agịrịga isi brain ya ezuchahụ mana Fada Mbaka kpọọlịa kpechala ya ekpere nwunye nwaanyị lụọla ya ụlọ isi wee kpakọtawa ya ọnụ nwaanyị wee yeli ya aka ọchịkọnatawa onwe ya. Nwoke ahụ bụzi onye ji ezinụlọ wee ma ụmụ ihe ọ na-eme karịrị mechala ụmụ nwaanyị Ituku bi n'Enugu ji nekata ya mgbe ọ ka na-ebido tuo ya chie ya echichi Ugochukwu tuwelu ndị Ituku. Opurobios Igwe Ejenga Reverend Fada Ejike Mbaka bụ onye Ituku onye mụrụ ya wuchi mma na amam ya ọfụma bụ late Pa Ogbuefi Mbaka and amụkwana m ya tupu ochie fada amakwu m oge even oge the family n'usoro ọgụ ha si na ọma nchi fada ama m that time ihe a mere anọ m ya wee mee ịghọtago maka isokwe m eje Block Rosary den so ochichekwe fada and mgbe ochie fada anọkwa m ya wee chie fada that's 29th July 1995 I was there I ncha participate and ama m na tupu ochie fada na ewecharo ka ọra mana site n'ike nke Chukwu ọ bụrụ otu ọha kịta ka ọha den
ama m na oge uchiri fada na ihe ndị be anyị gorie bụ 505 mgbe ochie a na-epushi aka ka a na-akwụ ya o nwere ike ọ chọọ ịpak pak ebe ọ ga-abụ bụrụ na ọ start o wee ike iru manu aden 1 blue 505 and after ka ochiche fada ahụ wee mee experience ihe anụ wee mee then ọ sịkwa na such thing must stop ọ kwụsị ya. The next person chiri fada bụ late Reverend Fada Jonathan and Weke and mgbe o chiziri fada egori ezigbo moto sitekwa na agbammbọ nke ya nwa na owu ya na ihe ndị ọzọ o megasị dịka na ọ chọọ ka ihe mere oge nke ya wee mee emere nke Jonathan ọfụma organize ọfụma. And after ka o chichie fada na 1995 ọtụtụ ihe o mere ka nkụ amankwu dị 1996 o bido crusade n'Ituku. Ọ na-eme crusade every December and every that December ọ na-emebu 3 days before emechezie reduce ya to 1 day. Ịghọtago crusade ahụ maka ndị ajọ mmadụ o mee na some of us bụ ndị youth wee ike ịnata n'obodo relax ya n'obodo anọkwa ọfụma because na ewe oge a na-atụ ndị ajọ mmadụ. In fact ewe one village ọ na-abụ ịchọ ịgafe mgbe ahụ ịma na ị nwere ike ichere until abalị before iwe ike sneak wee gafere mana site na ekpere ya na spiritual powers and some other things so men then ye nwa n'owu nke wee mekwe na ndị ajọ mmadụ ahụ some of them in fact some of them anọghịzi up till now and some of them bụkwa ndị chegharị site na agbammbọ nke ya. Most of them echegharịgwo kịta na-abịakwa ụka bụrụ ndị na-abịa ụka and ọ kwụsịghị ọsọ na ndị na o meziri obodo site na ikpochapụ ndị ajọ mmadụ ọ ime ha ka ha chegharịa. O mekwe na anyị bụ youth bụ ndị na-etonitekwa. Some of us bịakwara ihe gbasara school because he preached more about education wee na-agwa ndị mmadụ. Some of them then ga-agwa gị na ego mee na ha ejeghị school. Ịghọtago and this is one of the things so believe in na ị ga-asị na ego mee gị na ijeghị school ọ ga-asị gị pass godi ma ya bụrụzi na ịfụhụ onye zụrụ gị. Ọ sị ha anaghị mara na ịfụhụ onye zụrụ gị ma na ọ ya ga-azụ gị ewekwa onye ọzọ ga-azụ gị. And ụdị ihe o mere na Ituku from this time o chiri fada enwekwa ndị o mere before o chie fada mana m na-ekwu from mgbe o chie fada because ihe anụ wee bidoghodi from mgbe o chie fada wee some of them bụkwa undergraduates then na-akpụcha isi wee some of them na-agba ọkada but ọ stop all those things say ọ bụ maka school fees go for your education read your books and make sure na ị na-pass ọfụma. Ihe a bụ ihe o megasị and many of them mkpọwa afa now na nwere ike ịkpọgide afọ ntị ichie jie enwe many of them ma afa ha and some of them are my friends also and mụnwa na onwe nke mụkwa bụkwa a product of this adoration ministry. 1996, Fada Mbaka hosted the crusade up or Ituku, behold, you are redeemed and living. My brother, since then, through today, the impact of Fada Mbaka has been seen in Ituku. In terms of education, if you open in Ituku, will 100 graduates, Fada Mbaka is 95. I can 5 go because I'm a beneficiary. But I came no my brother was then, and I check Paka which. Ishini side a crew me. Fada Mbaka na vote trailer load of rice. Non tabi Ituku. Utefi. I with 9 villages. On a non the Christmas the rice na they accompanied with cow 9 cows. Each village anatan a year never found. Then basically in depth of education. Since then I will do secondary school and a community secondary school. Fada Mbaka will go WAEC every year. Okay, this year, upon heater, I would touch normal work. But at the end of the day, he paid. The principal called me. I can Fada no make economy. Over 200 students. Yes. No, Fada Bohono ye. Fada the tribalism or nepotism or Maro Ebo or sectionalism. Those Mado Nekuru. When came soje, the last one who jail, I couldn't align more the umbrella with you need the check. Where do you when it tell you say boy to Kushi boy back? Do you know what is your name? Eba in a crib several years ago, I bundit to I drew no una comero no
even ya wana owe bụ Fada Mbaka jikwa ụlọ akwụkwọ mbe na ụmụ n'ụka one day m na-ewere one day ọ na-agwa anyị that na his plan in life is ihe a ga-emelu Chukwu ihe a ga-eme because that has been his chance ndị na-etukwara akpa ihe ọ ga na-adụ ihe ga na-ekwu bụ ihe ọ ga na-eme so like joke some years back Abiawa Foundation ebe n'ebe ụnụ ụka dị yes ebe ọ nọ Chifada yes n'ebe anyị na-ekiri na primary school zinc anyị na-ebido ụnụ ụka so emewe ndị be anyị si na one man yere ituku Catholic Church ana so ndị a na-eme baza na-emebikwa baza akpata blọk na mbụ bịa dọwa emekwa baza ọzọ megide baza not until when Fada Mbaka came up Fada bido this church single-handedly the result of na DPC ebe Fada Mbaka bidoro church a then but also a lot mana one of the thing na-eme sometimes because ukwe mgbe abịara ebe ahụ ewe ndị na-aba mba ọ bụ ukwe because na keke ekwe na Igbo na short ndị na-aba mba dị ndị kwe na ndị ekwe ewe mgbe there was a time anyị nọ n'ime ụlọ ụka bịa ama m ihe Fada bịa mepe ya na evufute nnukwu aja so sometimes aja ahụ bụkwa ọnọkọtakwa ọrụ ya brick nobody will know what to happen not until in 2019 ending of 2000 ihe kereke n'ime ụlọ evutere n'ime ụlọ ụka several yes ndị na-efilu na why Fada Mbaka ga-eme ha mana most of the time ọ na-afụtakwa show na ka eno ihe ka ndị ga-enye aka ị ga-enyekwa aka bịa but nobody comes then mana being part of mmadụ ọ bụ ọ si na by since Uchukwu Fada ruo today enweghị ha na-eke n'ụtụ ya dịka ụtụ even ọkụ nepa nọ n'ituku ọ na-abịa ewetekwe ejikwe Fada akwụọra ya ọkụ na-ewube anyị kịta so then as I was saying na ihe church ụtakwa ka ejuru na 2019 the 2019-2020 ebidozie church a ike na ebube egwu nnọkọtakwa Fada coincidentally ewekeshi ma ọ bụrụza mụ the last person bịa rụazia the church anyị na Fada wetekwa ego mgbe ụhọrọ ubu amafụ ma she Fada ọgụ eke plan ewere gain ọ ga-ewe gain ihe ọ na-eme ewere ọ ga-abụ emekwe ndị itike ọ ga-abụ emekwe a na-enyekwa oyi ya pay so anyị nọkọtakwa ya mee launching to pay him back ọsị mma ama ghọta like joke single-handedly Fada tinye aka na this church anyị na-arịọ ụlọ ụka ndị kwuru eru na 29 December 2020 dedicate hand anyị over to ndị ụka people na-abụ ụwa dị hụrụ people na-abịa ebe abịa eme wedding from far and wide what na-abịa nkiri na ka ede hụ Fada Mbaka lonit so n'ọkwa ya wa yes yes man ituku ma outside ma everywhere ewe one woman a na-akpa okay yes ewe ndị be ha ọlụ ụlọ na be ndị be Mbaka about 3 different people parish house yes everything ịhụkwara dị ọhụụ mụchiri ihe ọbụla ịhụkwa dị ọhụụ ma blọk nke paakịrị ebe nọ Fada dọrọ no yes like this side ị na-ekiri na bụkwa Fada gore ogovuru ebe a ogoro about 1.8 million from Ebeni to be Fada this main road that now na abụọ a na-evu moto n'isi mana Fada bịara China gọvanọ bịara na-ekwuru ka ya na-eji ekene ọhụma na ya ma ndị shiwe ka ya chọọ ituku ya ga-eyi ọrụ ma na ya ga-ahụ ebe ihe ọ ga-emeri ituku niile anyị chee na egwuregwu one certain December na ekwe Fada gburugburu Handland anyị chee nọ political statement ndị ituku bụ ndị ihe football na adị mma in short na our people north and white na anatawa December because gbasara ball which Fada Mbaka na host
for several years. But I say for the past 6 years, that ball, when you shoot from nowhere, and you put in the shoot from nowhere, Biashina ha, he used to the ball. A basketball ball halfway, a basketball ball about halfway. And as God may have it, na last year, I injured the Youth Welfare Association. Father gave the ball first 200,000. Number second 150. Then number third 50. The same thing happened the same day this last year. Then last year no ball first 500,000. Then number second 300. Number third 200. Then some people that played very well good that they gave 10,000, about 6 of them. So we shy we put in and this year. God wonder. What do you think of my explanation? Ọ dị mma dịka anyị maara otu onye adịghị ericha ozu ehi maka na ọ bụrụ na igbu ehi ndị ga-akpọwe ogbu ehi bụ ndị so gị taa ya bụ anụ ehi. Reverend Father Ejike Mbaka abụghị na anụ ehi kama ọ bụ enyi, ọ bụ oke osisi nke ụmụ nnụnụ na-ebere n'elu ya wee na-eti haleluya. Rukwa ugbu a ụfọdụ n'ime anyị amaghị na Reverend Father Ejike Mbaka nwere football club a na-akpọ Adoration FC. Anyị ga-aga na nke ahụ na ọ bụrụ na isonyere anyị na agba nke na-esote nke a. Mana ya bụ football club bụ ndị tonụrụ atọ n'ihe dị egwu n'ụdị pụrụ iche nke bụ na mgbe na-adịghị anya na ha nwere ike ịdị na-atinyere ndị asị international aka n'anya maka na ọ bụghị naanị na a na-enye ha ihe ha chọrọ, eji etu ahụ wee were ozi ọma na-ejigide ndị ntorobịa. Anyị mara na ọ bụrụ na aka nọrọ nkịtị agụ egbu ọnụ, ya mere onye na-asị ya chegharịa, nwa okorobịa na-asị ya atinye n'aka n'ajọ ihe, inye ihe ọ ga na-eme, ọkachasị ndị maara agba egwu bọọlụ, inye ha a na-eme ya na-arachapịọm nsogbu a na ebidoro ya n'ituku tupu apụta mewe ebe ndị ọzọ. Ekpuchi ọhịa dị ya na ahụ ya bido n'ụma ya bụbe anyị fụwa na ihe na ọrụ dị a na-ahụ ya ma ndị ọrụ ohu ya ohu ndị na nke ọrụ ọha agụghị ọnụ nyekweghị ihe ọmụmetụ na mgbagobe anyị ọrụgwo mmadụ na mbụ ụlọ ọrụ Paul Mbaka nwanne kwenye nwekwa ọhịa ọ rụrụ ezigbo ụlọ lụọ Nọbat Mbaka ụlọ ebe ya mmezigbo na ọ ya rere bụ nke banyị ebe mata ekwu ndị ọrụ kwa bitik abịazọ na bitik as a whole ụmụ ụka alụ bitik na nọ ya bụ ihe rere from mbido ivu ma ụfọdụ ana dị ebe a nọya gwụrụ dị a na ego ọtụ ana dị ebe a na-esogbo n'ụlọ ụka ọ ya gwụrụ ana ahụ ego ụmụ ụka ji ụchafuru otu ahụ enweghị oyi itike ọbụla mmụọ ma onye ọbụla ọzọ tiri afọ ma ọkọbọ otu ahụ ụmụ ụka chiwodo chere ndị obodo otu ahụ dị ahụ ụmụ ụka anọ ọrịle fe ewekwu ozo ndị ọ na-enyere aka ma m sịrị na atịsị ahụ ọbụla ọ na-akpọkọtakwa ụmụ okoroma agbọghọ otu ahụ ọ kọmachara nke ahụ wa ebe Jenụwarị Febrụwarị ma ndị ego ọrụ ngwongwo ha ji arụ ọrụ meshin na ihe eji eme ụmụ dịka mgbe na-eme ihe bakery na the rest of them ma ndị na-akpụ isi some of them about up to 4 of them ekwukwo nri mepere ha ji ewuru eme ebe ha na-akpụ isi so na ọ bụghị amaghị ya na ịwan ọjọọ ọzọ bido si na ịwan osu n'ụma ya wụfuo ịwan osu n'ọfụwa n'ama so ọ bụghị ọka mma na-eji osu n'ụma ya dịrị ma wụfuwa. Ihe karịrị ama bụ na ọ bụrụ na ekwughị n'afọ Papa Mbaka na Ituku ma ụmụaka obere ụmụaka as far as na olugo 3 years ọ mara Fada Mbaka ọ mahụgodo ihe ọzọ na ọ nata ha ana ha wa na benefit ha na-enweta ọbụgodo 500 ọbụgodo 1000 na ọ nata ha ana ọ bata ha ana ma nwoke ma nwaanyị ma ụmụaka ọ ga-abịagodo ebe anụnwa kpere ha ekpere anyị ekpere onyekwa anyị ihe papa anata ya yo
nke ahụ nke emeka na-eme emekịta ọ na-eme ọzọ bụ n'Ituku amaazị nweta Fada Mbaka na ọ bụ na ikwute ihe gbasatara imebi isi na aja ndị mmadụ ichegharị jewe ụka ndị mmadụ ịhafụ ihe alụlụ a na-eme oge mbụ ndị be ya da anata na-egbu ha na-egbu ha na-eme maka echicha Fada Mbaka site na Amarachukwu ọ bịa guzobere anyị crusade every year. Ọ na-emere anyị crusade, ọ na-eji ya na-emebi site na Amarachukwu emebi mgbidi ọjọọ niile na ike ọjọọ niile nsị na aja niile nke a na-agọ ame n'Ituku. Ọtụtụ na-ejezu ụka ndị mbelivu na ọtụtụ na-eje ụka n'ime ha chegharịrị ọfụma. Ọ effort mbọ Fada Mbaka bara enwe mgbe a wụchara ọta nụrụ ị na-afụ emechakiri ya ebupụtara ọgwụ ọ ihe niile ka ọ gbara mbọ hụ na ndị na-eme chegharịrị wute mba ahụ wute ezigbote okwu ọya ejoka gị na-esewe okwu ebe ahụ ka ị na-ahụ na ya na mmadụ ga-ese okwu mana ọ bụghị ise okwu abụ ụkwa nke ije were ihe na ma omewe ha ma ọ kọwara mba kama na ị ga-akwụsịrịli ya ọ ihe ọ nụrụ Chineke ihe ọbụla gbasatara ụlọ ụka ma mbara ezi ya ma moto palish ka ọ jip ka oche anụwa niile band ihe ndị a niile ihu n'ebe a bụ ya wetara ya ọ sị na ya achọghị ka anyị taa afụfụ na ya achọghị ka anyị spend so much ebe Chineke wepụtagoro ya Alinze Chukwu gọziwe ndị Ituku oge ọbụla ịkpọ ha Fada maka ha na-anabata ọfụma ha na-enye nkwado ọfiu dịka isikwuo o wee ndị amaghị ezi omume mana ha mara ha kwetara na ọ na-eme kama nke a nke ọzọ ọsọ ya ọkachukwu nyere ngọzi mana iwepụtaghị nke gị wee ye ka o si eye so mana ọtụtụ ike Ituku ịtọ ma ịtọ Igbo na ọkala kwadoro Fada Mbaka maka na enweghị onye ọ na-agba itinye shuga n'ọnụ ọgbụpụ ya nke ọzọ bụ na mmadụ adịzụghị ibe mma ọ ya ka ọ bụ ọ na-akwadosi bọọlụ ike ọ na-akwado okenye na-agba bọọlụ so ọ na-akwadosi bọọlụ ike nke gara aga anụwa nke ikpeazụ anụwa ọ ya kwadoro ya ndị si na ha buru ha n'isi mekete oyi ha nke ha kwadoro akwado ha kwụghị ụgwọ onye ọ bịakwa kwụọ ụgwọ bụ ndị bukwe kọp onye kweghị ego ya ndị yutu na ha ga-akọ ọrụ maka ya ọ na-akwado ihe ọbụla bụ soshal aktiviti ga-eme ka ndị be ha na-enwe aṅụrị ọ na-apụta ọfụma n'ime ya ihe ọbụla ga-ewetakwa udo n'Ituku ọ na-apụta n'ime ya na anyị na-ekeweta oke anyị na UNTH kịta bụ effort mbọ Fada Mbaka bara ime ka anyị nwee igwe maka mgbe igwe iyi Chukwu wụchara anyị enweghị igwe more than 10 years some people wezuru opportunity ahụ hijack ihe na-ede na UNTH enye anyị kwota ha elee ya anya na ha afụ ya anya nwe ha ọrụ mana afta Fada Mbaka zọnyere ụkwụ zọ esie ike wute nkwado ndị ọzọ anyị wee igwe Cletus Owo then from them some of us wee ọrụ na UNTH unu ga-achọpụta na kamgbe anyị bidoro mmemme a ihe anyị na-ekwuke oke bụ ihe o mere n'Ituku maka na anyị chọrọ ịmata ka ọ bụ ụkpaka na-agbara sọsọ ndị nọ n'ezi kịta anyị amatara na ya bụ akụrụrụ ụlọ ọ bụghị na onye kacha nwee ego n'Ituku ọ bụghị na onye kacha jide akụ na ụba mana ọ bụrụ na mmadụ ga-apụta wee kpọbata ndị gọọmenti arụ ụzọ n'obodo wee rụọ ụlọ ụka dị n'obodo wee na-enye ọtụtụ ndị mmadụ ọrụ na-enyere ọtụtụ ndị mmadụ aka na-enye aka n'ihe ọbụla gbasara obodo ekwesịrị ka aja ya ike ekwesịrị ka ewepụta ya ọ bụghị iji too ya maka na anyị maara na otuto mmadụ dị iche na otuto Chukwu kama na ka e wee gwa ndị ọzọ biko na ihe a na-eme dịkwa mkpa ọ nọ n'ụra tịta Fada Ejike Mbaka nyere aka wee weta ọkụ n'obodo buru transfọma bunyere ha na-akwụ ụgwọ ọkụ obodo niile na-amụ nke kachasị nke bụ na ọ chọghọ ka ụnyaahụ na-aga n'ihu na-abụ sụsọ ofu ọjọọ kwuru n'obodo maka na ofu osisi ọbụla kwuru sụsọ ya ụmụ nnụnụ ebegbuo n'elu ya mere o ji na-akwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ na-azụ ụmụaka ma ndị a na-azụ na Naịjirịa ma ndị a na-azụ n'obodo oyibo ma ndị a na-enyere aka ka ha pụta na ma mahadum ma ịmara na a na-akwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ WAEC kwa afọ